ndị be anyị ndewenu, ana m ekele ọnụ niile. Ama m na ọnụ m onye ọnụ na-anụ olu ya. Ọmụnwa nwanne unu nwoke oke iwu ala Rege Mezaya, nwa ndị ụmụndụgba, na-eweta unu ozi ọma, ozi na-enye ndụ, ozi na-atọ ụtọ, ozi na-enye agbamume, ozi na-enye echeta obi. Ozi m ga-eweta gị cheta ya obi eshie gị ike. Ama m na ọ na-arakwa ndị mmadụ ahụ, ụfọdụ kwa ama m na ọ na-ara ọtụtụ ahụ ịghọta ozi m, mana aga m na-eji n'ote m ọ ga-esi na-aga nụ, maka na akara aka enwerekwe n'isi sashi ihe ọbụla chukwu kere mmadụ n'ụwa ke anyị n'ụdị n'ụdị, nke onye na-eme ya na-emekwe n'ihe ya na-aga. Ọwụ nke ọwụ ite m si hụ ụwa na anyị nọ n'ime ya. Nwunye anyị nwoke na-akụ uri mgbe mbụ a na-akpọ Oliver de Kokwe. Ọsụ onye hapụ ihe ịlachi ya kpara ya wuo onye nwụrụ anwụ. Mụ nwa bụ oke iwu ala, nwa ndị ụmụndụgba, nwa amụrụ n'oru zọọ ya n'oru, mana ebe nshipụta wụrụ ụmụndụgba. Agịdị m ahapụ ihe menachi mkpara ada eme ya eme. Ahụ m ezigbo nwa afọ Igbo, nwa afọ Igbo kara aka, nwa afọ Igbo ziri ezu, iji m egwu maka onye nwụ. Biko enwere ozi m sị ka m jie m ọnụ taa. Ozi narị mkpa. Ozi ahụ na-asị kporuo ha ụlọ. Ịma na anyị nwa abịaga obodo oyibo, mgbe anyị pụtaga polo akọwachaghara anyị ihe ọfụma. Ihe anyị mawo achịrị ịga obodo oyibo, achịrị ịga akpata ego, achịrị ịga agba mbọ, achịrị ịgba moto, achọrọ ịrụ ụlọ, achọrọ ịza ome ọkachie, achọrọ ịza ode njinji, achọrọ ịza ke ọwụ ihe ọtụtụ n'ime ọwụ ihe anyị bụ n'uche. Enwedo onye chiri ọsọghara na-eme n'ihe na-eme n'ime ọhịa. Anyị abịala n'obodo oyibo onu, nwayọ a na-amụshi ụmụ. Ọ nọ hụrụ ahụ ọnụnụ. Ọ ka m gwazie unu na nwa ndị ụmụndụgba ka m wụ na ihe nwa ndị ụmụndụgba narị ise. Ihe m ga-asụrụ ọnụ taa wụ asụsụ ndị ụmụndụgba, otu anyị na-esi asị ya. Enwekwa m ike mee ote na-anụ sị ga asụsụ ndị ọdọ, mana ote ndị ụmụndụgba na-esi asị ya ka m ga-esi asị ya taa. Mgbanụ anyị apụtara n'obodo oyibo onu, bido gbọọnụ mbọ ọnụ na-akpata n'ego onu. Chineke nna m, lekwana ihe anyị ritere n'obodo oyibo na anyị bịara. Ele ihe anyị ritere mgbe ịhụnanya ya nụ, gị na-akpa, gị na-arụ, gị na-ata ahụhụ, gị na-agba mbọ. Ụkọchị nọ n'ọrụ, ehihie nọ n'ọrụ, abalị nọ n'ọrụ, gị na-arụ. Ụfọdụ n'ime anyị iride nri rikwa nri atọ ụtọ n'ọnụ ọrụ ahụ. Chineke nna m, elekwa ebe ke echi mejigodo m anya m lee ma amakwara mma nwoke. Mba nwoke wụsọ mma, nwoke wụsọ mma. Ngwa na-agbawala mbọ na-agba mbọ ego, a na-agba mbọ akwụkwọ, a na-agba mbọ ka elete mma, ka elete mpa, ka elete nwunye, ka elete ndị enyi ka akpọ gị inye aka, onye ka akpọ gị inye aka gị. Onye ihe m na-ekwe ndị ahụ ndị Chukwu gọziri, ndị Chukwu jirila ọkụ, maka enwekwe ndị bịara nọ chite echi ya bịara ha nụọ na ha afọ 19 nwune ego nri achịkwa ụkwụọdụ ụgwọ ụlọ nsogbu nye riwoda ka ewu nri achị. Enwekwe ndị ọrịa ote ahụ, mana ke m na-ekwuo ma asụkwarị Chukwu nọnyere na gị. Ngwa na ihe na-akwa ememere n'iho anụ m na anụrụ m nọ ndị Chukwu goziri ha na-akpata ego, a na-enye aka, a na-arụ, a na-akpa ego. Gwanụ m ego niile ha na-akpa, ole ndị na-eri uri ya? Gwadele m ego niile ha akpaga, ole ndị na-eri uri ya? Ọkwa ndị nọ n'ụlọ na-eri uri ya? Ọkwa ndị nọ n'ụlọ na-eri uri ya?
ma nnọọ sa ga-gbashie oke na ngwere aka ka ihe niile mkpu na-arị n'ụlọ gị karịa gị nụ otu afọ ụfọdụ n'ime a na-anụ afọ atọ alarịbeghị ụlọ ịkwa na-ata ha makwa ego ole eji agba tiketi and ọwụrụkwa ịgba tiketi ahụ isiokwu ọ na-ewuli iwe akpụrụbeghị m ihe mgbe m kpọrọ ihe na-akpịrị ma gwaka ji m egwu chọọ ka m ga-akpọrọ mgba ka hapụgodi ya nwuno anụ m n'ọkwa eloda nga m nọ chetadịla m nga m nọ oke ngwana echetara m ya anụrụ m nụ ọkwanụ ihe na-enu akpịa ịla otu gị iluo ị ga-ebido kpawa ahịa ego gbawa mbọ ka ị nwee ike inweta ego ị ga-eji ala ahụ ọdọ inwe ike mgbe a na-emere na-eru afọ abụọ afọ atọ gị laruo ewuru ahịa ego bịa ihe niile ndị ahụ imekọrọ mgbe ahụ ịrụkọrọ mkpu na akọ ka na oke welechiji ebe ugodoromagụ ewere elishi ebe niile ị ga-eji tụ ego akpọ ndị ga-asa m ụlọ sagide achi n'elu asara saruo n'ala were ọgụ ego na ego arụjishi oche arụjishi bedi arụjishi ihe niile umebisiri nọ na-enwedonye na-abata n'ime ụlọ gị arụjishi ndị ahụ ihe niile ị ga-anọkwa n'ụlọ ahụ ga-akwụkwa o nwekwara ike ya wuru izu ụka atọ ngasị ịnọ karịala izu ụka atọ ahụ ị ga-anọ ugbu ole ka ị kwere na-edo onu n'ụlọ niile ahụ ihe niile ahụ imechisiri emesakwa ya ihe niile ihe mejisi ugbo ole ka ị ga niile ihe niile ihe rụkọkwara nakwa n'otu ọnụ ụlọ ka ị ga-edo onu n'ụlọ a na-edo onu maka enwe ndị ọcha ọsụwa na-aja ọsọ n'ụlọ ha Chineke nna m enwe ndị obodo ị ga-awa enwenye ga-ayasị nga ha Chineke nna ekpekwe na ọwụrụkwa ya ga-ala n'ụlọ ha enwenye Chineke nna ekpekwe na ọwụrụkwa ya ga-aga na obodo ha ga-ido mpochi ya wa ọcha ọsụwa na-acha ha ọnụ hụkwara nke a na-anụ n'obodo anyị obodo Eliza mana ebe ka anyị wụ ụmụ ndị bụ ọcha ọsụwa adachi ndị ebe ka anyị maka ndị ebe ka anyị hụrụ onwe anyị n'anya anyị na-eleta onwe anyị ya ewede ndị ọjọọ enwedo onye ọganihu ibe na-ewe iwe ụmụ okorobịa siri ike n'ọrụ na-arụ ọrụ ha ke tolite onye gaa ụlọ akwụkwọ gachaa pụta ya ga-enweta ọrụ ya ga-eto ihe ọ ga na-arụ ma ọrụ ha ndị ụmụndịgba na-arụ ọrụ arụsi ọrụ ike ha aga ma ọrụ ụfọdụ na-azụ ahịa ụfọdụ agawa obodo oyibo onye anyị na-emekọ ihe ọnụ ọwụ ihe mere ụmụndịgba ji wuru ihe ọwụ taa shie ihe obodo siri ike ụmụ okorobịa onye ọbụla na-eme nke ya gba mbọ na-ahụ na ihe ọ na-eme rị mma na-agba mbọ na-ahụ na ihe ọ na-eme na-aga na-agba mbọ na-ahụ na akpọ dị ya aha ọjọọ ọwụta anyị na-eme na ụmụndị bụ ihe na-eji onye gara logide ya elobata n'ụlọ nna ya na ụmụndịgba ya elobata ya nnọọ nga ahụ ya elorịata ya nnọọ nga ahụ na-eme ihe ọ na-eme ya nojikwa ịlụ ụmụnne na ụmụnna ya nojiri ya aghara ha gawa ebe ọ na-aga ịghọsọkwa gị buru ego ụlọ ọ sọrọ gị buru luo bubu ya na ụmụndịgba ebe ka ị ga-anọ nga gị na-eri gị ego gị ndị ụmụndịgba ndị mụm na ọkwọta o siri mee ngwa akọkwala m nwanne ụlọ aka akụkwala nne m ọnụ akọla m ọnụ ngwanụ nwunye gị nọsị ihe niile ahụ ele ihe ga-emeni gị hapụ ihe niile na-erụkọrọ gbụrụgụm gị lọsụ ha maka mgbe ị na-abatala mgbe ehi iji abata ka ị ga-ede mgbe ị ga-elughachi enwekwana ihe mere iji lughachi echi ehi isi ga-elughachi nwere ibido nsogbu ebido
ọ ihe na-eji asị na polo akọwadoro anyị ihe nke ọma. Chetakwa na isiokwu m n'ụbọchị taa, kporuo ha ụlọ. Enwere ebe m na-aga maka ibe m na-aga onye nne ọtụtụ n'ime anyị nsogbu taa, maka na ọ dara ahụ egwu ige ha ala ya egwu ige ya igide amata gị na-eme mgbe emesana ị ga-anọ na mgbe a ga-emesa oge agafee. Mgbe ị na-emeghela anya ihe ọ dị ga-ahụ na oge agafeela, oge ahụ gafee gụnwa ime ha ka ọrị mma ara ahụ ka m ledele m ihe ọ ga-eme ihe ya ara ahụ. Mana ya wụrụ na gị mara ihe ị na-eme mgbe o bidoro ọhụrụ, gị mara ihe ị na-eme, meji ihe ị na-eme, ịmara na ihe nwoke adịgo ka ọ na-adị. Gị mara ihe ị na-eme mgbe ahụ site na mbụ ụzọ, mara ihe ị na-eme, mejie onwe gị hụ na ọgịda adịrị gị, oge agịda agafe gị. Ngwanụ gị bịachi mgbe ahụ ka ị ga-anụ ọgịda eru otu izu ụka akpọ gị ịmakwasị ihe enu ka ehi mere ke riote o jikwa kakarachichi ebe ha arịrị eriri n'elu osisi akpajiri ikwe akọgbuala ka nze onye ọma. Ngere ka ị ga-eme gị were ahịa ego wege arụmahịa ọkwa ihe ịrụgwerele mbụ, ihe itigirele ego gị rụsa anya jee ma arụsa na gị pụọ akpọ ha gị ogo. Ngwa nkwe ịhụna nga m n'oda ịhụna na ahụhụ niile ndị n'obodo oyibo na-ata, ahụhụ niile mmadụ na-ata n'obodo oyibo, na ndị na-eri uri ya karịsịa awụ ndị nọ n'ụlọ. O wee eziokwu. Tọlee ihe m na-agwa gị, tọlee ya ọfụma, ị ga-ahụ na ihe m na-agwa gị wee eziokwu. Kpọruo ha ụlọ. Nke ọzọkwa anyị na-amadụ wụ na ịma eme a na-asị nna m, onye mụrụ m nụ, onye mụtara onye mụrụ m nụ, onye mụtara onye mụtara onye mụrụ m nụ. Enweghị ndị oyibo na ndị ọsa, enwere ihe ndị ọsa na-akpọ lineage. Gị bịa n'obodo na anyị nọ n'ime ya ụda, lineage ndị ebe adịghị egwu lineage ndị obodo na anyị nọ n'ime ya adịghị egwu ngewu lineage ahụ. Lineage ọwụ ote mmadụ isi pụta ụwa. Ele otu na-esi akọwado lineage? Ote mmadụ usoro ezinụlọ. Enweghị m otu m si akọwa emesa ka m gaa ogo ya, ka m gaa chee echiche mana nkọwa lineage. Ama m sị n'olu oyibo ihe ọwụ, mana lineage onye usoro ote mmadụ isi pụta ụwa. Ihe ndị ebe eji ere ha mkpawụ na ọtụtụ n'ime ha tụfuchisara ike ha mgbe mbụ, maka enwe otu ihe si ime n'obodo a nọ n'ime mgbe ahụ. Ha onye ọla na-agbagharị na-eto ebe ọ ga-eri, na-eto ebe ihe ga-arịrị ya mma, eto ebe ọ ga-eme. Nna ha apụsịsa n'oge mbụ, pụsịsa na-agbagharị otu anyị hụrụ anyị nwa ụmụ Igbo na-agbagharị ụda, ha na-agbagharị, mana o ruola ụdị ihe arịla ha mma. Nna ha pụrụ apụ akọdịrị nna ha akọdịrị nna ha akọdịrị ha, amaworo ha ebe echi ha. Ihe amahụwo awụ ndị obodo nọ, mana amaworo ha nga echi ha, amadị ha mpaghara echi ha, amadị ha onye ọtụtụ n'ime ha ọ na-enye ha nsogbu taa, ọ na-enye ha nsogbu.
ọ na-enye ha nsogbu. Ọwụ ihe anyị ji asị na otu anyị na ụda ụmụnne chere ka anyị legodi otu anyị na ụda onye ọwụla gbaa mbọ mejie onwe ya mụrụ otu ọ ga-esi mee ka o domeke ya ka ọ dịrị ya mma ka ụmụ ya gara ihe ọdọ ụmụ gị kọlụ ụmụ ha ụmụ gị kọlụ ụmụ ha kewe ụmụ gị ụmụ gị akọrọ ụmụ ha kewe ụmụ gị ka o ruo na mpaghara ka o ruoda na mpaghara atọ ma na-echefugo. Amakwa m so ihe m biri okwu da ụda okwuchukwu maka abịa n'okwuchukwu ma echefurugo ma echetara go ma ahụ go ruru ugwu Hausa ma oru ọgagidere ruo afọ nnukwu ọ gbasadịghị ebe mkpụrụ obi gị ga-anọ n'eluigwe. Ama m ka ha ama mana ihe anyị na-ekwu ụda awụ sị gị kpọruo ha ụlọ ka aha gị ghara ifu n'oge. Ngịrị ka m na-ekwu amamihe m na-ekwu mmesara aga m akọrọ ọnụ ha ma n'elu ntu goi aga m akụ ya. Ngwa ihe ga-eme na chegodi na nye m otu okporo oge ka m bịaghachi m azụ. Enwere ihe m chọrọ m ga-eji ọnụ enwere ihe m ga-eji ọnụ. Ọnọdụ yo ngwa lee enwere ihe m ji n'aka ihe akwọrị ka futbọọlụ gị dome ihe ote na ụda ọ ga-emegharị ahụ mba ya ga ma ịtalili elu ọ ga-ala elu mba gị tụkee ya ote ngị ka ọ ga na-eme na-ekereke gị hapụ ya daa. A nwere ebe m na-aga aga m akọrọ na ihe m ji eme ihe mana ihe dị mkpa wụsị gị kporuo ha ụlọ. E nwere ebe m na-aga n'ihe m ji ọnụ ụda ngwa na ịhụnanụ mgbe ahụ ị bịara gaghachi bịa gị na-arụ ọrụ gị na-akpa ego niile ahụ ihe na-azawa aha nna gị aha m wee Okechukwu aha nna m mụtara m n'wo iwu ala aha nna iwu ala wụrụ oge ike awụrụ nwa anụkwa m mba aha iwu ala wụrụ oge ike aha m wee Okechukwu aha nna m wee iwu ala nwa oge ike nwa ọma eze awụrụ nwa anụkwa m. Ọkwehụna nga m gadara na anụkwa m awụrụ nwa mmadụ ka kwehụna anọ nna m iwu ala oge ike ọma eze anụkwa m mmadụ ka eru m na 5. Ọ ga-arị mma ka anyị na onwe agbakwa na mbọ ka ụmụ anyị ndị ka 5 onye oke amụtara onye mụtara m mmụta onye amụta na ọwa Okechukwu mụtara Okechukwu mụtara Okechukwu ma ọ bụ Emeka ma ọ bụ Chisimdi Uchendụ Okechukwu ịhụ n'ebe m nọ 5 mana enwere otu ị ga-esi mkpa agwa ṅụrụ mmanya ṅụọ chefuo echi na-eriri ebiriwe ndụ ebisa ndụ amara ihe a ga-eme echi nwunye gị mere na ihe niile mesa na abụọ nke gị aga na nke abụọ nke gị aga. Ọ ihe m ji asa ọnụ ndị Igbo ebe ọwụla ọnụ ụlọ kporuo ha ụlọ nọ ihe ewu agba nke mbụ
mgbe mmesa aga m abịa kọwara ọnụ agba nke abụọ. Mbido na agba nke abụọ mgbaghaji ọnụ olu mhaji ọnụ olu kọwara ọnụ ihe m ji ekwu ihe maka ihe m na-ahụzi ihe ote ndị ebe ka na-echiwa akpa agwa ọ na-agwụ m ike ya arịwọ ka anụ wee chefu omenala anyị echefu ka ọwụ ngere ya ọ na-agwụwọ m ike. Biko onye ọbụla anụ ebe ọ nọ ya mara na ihe m kwuru taa wụ na isiokwu m taa wụ na ihe m kwugawo kpọruo ha ụlọ agba nke mbụ. Mgbe mmesa ihe m na-eme mesa maka na ihe otuola ogologo achọrọ m ka ọ na-etu ogologo karịa ote, achọrọ m ka ọ na-arị ntakịrị mmesa esi ọdọ ama abịa bido nga m kwụsịrị taa garuo nga m chọrọ ka m garuo nga m chọrọ ịgaru kọlụ ọnụ ihe m chọrọ ịkọrọ ọnụ gwa ọnụ ihe m chọrọ ịgwa ọnụ ya wụrụ onye ọbụla awụ onye Igbo onye ndị ka pụrụla garala obodo oyibo ndị ke nọdibedoro late maka enwebule ndị oge ka ha gaferela enwe ha dị ihe a ga-eme ahụ mana ndị ka oge ha na-agafede ụka nwere oge imeji ndụ ha ịkpọrọ ha ụlọ imeji ndụ ha esi ụda mejie ndụ ha mee ye ka aha ha na aha nna ha na aha ebe ha si pụta ghọrọ ifu. Mụnwa awụ Okechukwu nwa iwu ala iji nwa ndị ụmụndụba emere m ihe ya bara m uru ekwe na-aghọta emere m ihe akpụrụ m ha ụlọ ngwa ka m gasa na geme ntị na agba nke abụọ aga m abịa mee n'ọnụ agba nke abụọ kpọruo ha ụlọ ọ kọwara ọnụ ihe m chi ikwu unu echefukwala na ọmị na-ekwu nwunye ọnụ nwoke oke iwu ala nwa ndị ụmụndụba ngwa jisie n'ike ebe ọbụla onye nọ ya jisie ike na-eme ka ihe ụwa ga-arịrị anyị mma. Unu udo na ịhụnanya na amara Chineke riri ọnụ niile n'aha Chukwu Okike abịama ise.